Gerenụ akụkọ ụwa nke tata bụ Fraịde, 22 n'ime ọnwa Julaị afọ 2022 ma bụrụkwa ahịa afọ. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke 4 ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra maka Biafra Land Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa Julaị bụ abalị 30 nke ọnwa ma ọ kụọ elekere 12 nke oge mba New York nakwa elekere 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us.web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info.abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya, tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị Oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. E nwere ọkwa onye apụla ezi tata bụ Fraịde, abalị 22 n'ime ọnwa Julaị afọ 2022. Nwa amadi a na-akpọ Simon Ekpa bụ onye jiri mba Finland mere ọnọdụ kwupụtara ya bụ ọkwa onye apụla ezi dịka ụzọ ime mkpesa nye mmadụ 14 ndị ahụ ndị ebube agụ gburu na steeti Imo. N'otu ozi o kesara n'akara nzirịta ozi WhatsApp, ọ nọrọ kwupụta ka onye ọbụla nọrọ n'ụlọ taa naanị iji wee mee mkpesa megide ogbugbu egburu ndị a. Ka o sila dị, ndị otu Indigenous People of Biafra nọrọ n'otu aka ahụ kwupụtasio na ọ bụghị ha kwupụtara ọkwa onye apụla ezi a tata bụ kpọkuo ọhaneze ka ha gharakwa ịṅa ntị na nke a. Ka o sila dị, IPOB sịrị na Ekpa abụghị onye otu ha, kama na ọ bụ nnọọ ngwa ọrụ n'aka ndị iro ha, bụkwa ndị atụmatụ ha bụ ịkwụsị nnwere onwe Biafra. Ka o sila dị, IPOB zipụrụ ozi a site n'ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful wee nye ọhaneze ndụmọdụ megide imekọrịta ihe ọbụla ha na Ekpa maọbụ ihe ọbụla Ekpa na-agwa ha, dịka ha sịrị na ọ na-arụ ọrụ megide atụmatụ Biafra. N'ozi a bụ nke onye nta akụkọ anyị nwetara rụtụrụ aka wee katọọ ogbugbu egburu mmadụ 14 ndị ntorobịa Igbo site n'aka otu nchekwa ebube agụ nke Hope Uzodimma bụ aka na-achị steeti Imo hiwara. Ọ gara n'ihu kwuo sị na IPOB agbasorola ụkpụrụ tara ọchịchị iji wee kwụsị oke igbu ọchụ nke ndị ọkpa egbe a nke Uzodimma hiwere na-akpa, dịka ọ sị na onweghị mgbe ha hiwere ọkwa onye apụla ezi tata bụ Fraịde 22 nke ọnwa Julaị afọ 2022. Ka o sila dị, otu a na-achọ nnwere onwe gara n'ihu kelee ụmụafọ Biafra maka ime mkpesa megide ogbugbu egburu ndị ntorobịa ahụ. O kwupụtara sị na Simon Ekpa enweghị ikikere ikwupụta ọkwa onye apụla ezi site n'iji aha otu IPOB wee kpọkuo ndị Biafra ka ha gharakwa ịṅa ntị n'ụdị ọkwa ahụ. Powerful n'ozi o zipụrụ boro ndị otu Ekpa ebubo ịkpalite ọnọdụ enweghị nchekwa na mpaghara South East
East ebe gọọmenti n'onwe ha na-ata ndị otu IPOB na ESN ụta mana ha anaghị akpọtụ Simon aha. Ka o sila dị, ọkwa onye Apulezia nwetara nrube isi na steeti Imo nakwa n'ụfọdụ steeti ndị dị na mpaghara South East ebe ndị mmadụ na-atụ ụjọ ịdaba n'oke mwakpo nke ndị ọkpa egbe. Ọ bụkwa ụgbọala ole na ole na mmadụ ole na ole ka a hụrụ n'okporo ụzọ ọbụla dị n'ime Owerri. Ka o sila dị, anụkwara ka a na-agba egbe na mpaghara Akwa Akụma nakwa ụfọdụ ndị ọzọ ebe a gara n'ihu dọọ ndị mmadụ aka na ntị ka ha belata otu ha si eme njem maọbụ kpachara anya ha. Ndị otu Indigenous People of Biafra ekwupụtala Maazị Izuchukwu Akuegbula Nwa onye a maara dịka Ọgwụ dịka onye a na-achọ achọ na ala Biafra. Otu a gara n'ihu kwupụta ego nde naira 2 dịka ego iti aka n'obi a ga-enye onye ọbụla chọtara maọbụ kwupụta ebe ọ nọ. IPOB kwupụtara ego a mgbe ha na-ekwupụta nwa amadi ya bụ onye isi ndị Ebubeagụ na steeti Imo dịka onye a na-achọ achọ maka ogbugbu egburu mmadụ 14 ndị ntorobịa n'ime obodo Otulu nakwa Awọmmamma na steeti Imo. Otu ozi nke ọnụ na-ekwuchitere IPOB bụ Emma Powerful zipụrụ, ọ sịrị na ndị otu nchekwa ha bụ Eastern Security Network ESN ngalaba nke steeti Imo ka e nyere iwu ọkụ ka ha chọpụta ebe ọbụla onye isi otu Ebubeagụ anọ. Ka o sila dị, otu a na-achọ nnwere onwe nọkwara n'arụ aka na-achị steeti Imo bụ Hope aka dịka onye aka ya dị n'igbu ọchụ ahụ. Ozi ya gara n'ihu bụ Hope Uzodimma ebubo na ọ na-egbu ndị ya naanị iji wee mejupụta nkwekọrịta nke ya na ndị Fulani nwere ma na-aga n'ihu na-atụrụ ọhaneze asị. Otu a kwupụtara Maazị Izuchukwu Akuegbula Nwa onye a maara dịka Ọgwụ bụ onye isi otu Ebubeagụ bụkwa onye a maara na-ebu ọgwụ ike bụrụkwa onye ndu ndị otu nzuzo onye siri mba Mozambique wee lọta dịka onye a na-achọ achọ n'ala Biafra. Ọ gara n'ihu kwe nkwa na onye ọbụla jidere nwa amadi a ka a ga-enye nde naira 2. Akpọkuola ọchịchị etiti ka ha tọhapụ Maazị Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra. Ọhaneze ndị Igbo Youth Council OYC kpọrọ oku a ka a tọhapụ Kanu ụlọ mkpọchi. Ka o sila dị, OYC kwuru nke a mgbe ọ na-arụtụ aka n'echichi chief echiri onye ekperima na steeti Zamfara wee sio na gọọmenti enweghị ikikere ọbụla ịga n'ihu n'ijide Kanu. Ọ gara n'ihu kwụsịo ọchịchị etiti n'ihi ogbugbu a na-egbu ndị ụkọchukwu nakwa ụmụafọ Naijiria ndị ọzọ site n'aka ndị ekperima. Ọhaneze sịrị n'otu ozi o zipụrụ site n'aka onye isi ha bụ Maazị Okwu Nnabuike wee sio na ọ bụrụ na onye ekperima a na-achọ achọ nwere ike ịga mmemme ọhaneze na steeti Zamfara bụkwa ebe a nọrọ chie ya echichi chief, nke a pụtara na gọọmenti enweghịzikwa nkwuwa okwu ọzọ ịga n'ihu n'ijigide Kanu. Ọ sịrị kedụkwanụ ihe ha ga-eji jide Kanu n'ụlọ mkpọchi ebe ọ bụkwa na ha lere onye ekperima a na-achọsi ike wee chie ya echichi chief. IPOB gbarụrụ ihu wee sị na ndị ọrụ nchekwa gbapụrụ ọsọ wee nyopuo ma nwụchie Kanu ọbụladị na mba Kenya mana ha gbara ọnyụpa ịnwude ọbụladị onye ekperima nọ n'okpuru imi ha ọbụladị dịka ọ bịasịrị n'ọnụ ụzọ ámá ha ma laa. O siladị, otu akpọrọ oku ka a tọhapụ Maazị Nnamdi Kanu bụ onye naanị mmejọ ihe o mere bụ na ọ na-achọ nnwere onwe nye ndị ya bụkwa ndị a na-emeso dịka ndị ohu. OYC katọrọ ọchịchị etiti n'ihi ịgba ọnyụpa ha ichekwa ọhaneze bụkwa nke na-akpata ogbugbu ndị mmadụ na ukwu tinyekwara ndị ụkọchukwu bụzi ndị ụdị igbu ọchụ a kasị emetụta. Ọ sị na ọ bụ ihe ihere na gọọmenti na-egosi iru abụọ n'imejupụta ikpe ziri ezi. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, Igbo onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị otu Biafra Nations League bụ otu na-achọ nnwere onwe Biafra ekwuola okwu gbasara ogbugbu egburu ndị mmadụ na steeti Imo. Otu a gara n'ihu katọọ ogbugbu ndị ntorobịa 14 bụ ndị si mmemme ịgba nkwụ na-alọta site na Awọmmamma nke dị na kansụl Oru West na steeti Imo wee na-ala n'obodo ha bụ Otulu bụ nke dị na kansụl Oru East na steeti Imo kpọmkwem n'ụbọchị Sọnde. Ka o siladị, ndị hụrụ mgbe nke a mere kọrọ ka ndị otu Ebubeagụ bụ nke nwa amadi Ọgwụ Mozambique duru wee gaa gbuo ụmụ okorobịa ndị a.
Aka na-achị steeti Imo nọrọ na-agọrọ gbasara ya bụ igbu ọchụ dịka ọ na-arụ aka na ọ bụ nnọọ ndị otu nchekwa DSS gburu ndị a, mana ọ gara n'ihu ṅụkwa iyi na ndị ahụ egburu bụ nnọọ ndị omekome na ha agaghị akwụsị maọbụ sepụ aka n'igbu ndị dị otu ahụ, ebe ọ bụkwa na onweghị ụdị nkatọ ọbụla ga-eme ka ọ kwụsị. Kosiladị, otu a bụ otu na-achọ nnwere onwe Biafra bụ BNL n'oge ha nwesịrị nzukọ ọdụrụkụọ maka nchekwa kpọmkwem na Bakassi Peninsula n'ụbọchị Wenezdee ṅụrụ iyi imegwara ogbugbu egburu ụmụ ntorobịa ahụ bụkwa ndị na-enweghị ihe ọbụla ha mere maọbụ arụ ọbụla ha kpara. Otu a sịrị na egburu ha n'ihi na ha bụ ndị Biafra. Onye ndu otu BNL na mpaghara Bakassi Peninsula bụ Ita Basi bụ onye gwara ndị nta akụkọ okwu n'ụbọchị Tọzdee dịka ha nwesịrị ya bụ nzukọ nchekwa nke e nwere n'abalị Wenezdee sịrị na otu ahụ nakwa ndị isi ha bụ nnọọ ndị na-enwetala ozi gbasara ka njinji ahụ si wee jie. Basi gbakwunyere ma sio na ndị otu a na-achọ nnwere onwe bụ nnọọ ndị agha mmiri Naijiria wakpọrọ n'akụkụ Ikan bụ ebe ha zutere ha mana onweghị nnọọ onye merụrụ ahụ. Ọ sịrị na nzukọ ha gara nke ọma wee gbakwunye sio na ha ebugharịala ọnọdụ gaa n'ogbe ọzọ. Kosiladị, otu a ṅụrụ iyi imegwara ogbugbu egburu ndị ntorobịa ahụ. Ihe ịtụnanya mere dịka a nwụchiri onye ndu ndị nche obodo Vigilanti na steeti Anambra tinyekwara mmadụ atọ ndị ọzọ bụ ndị aka ha dị na ntọ mmadụ. A nwụdere ndị a na steeti Anambra dịka ụfọdụ ndị kwupụtara sio na a napụtara ha egbe AK-47 bụkwa nke a sị na nwa amadi a liri n'azụ ụlọ ya. Kosiladị, otu onye uwe ojii bụ onye gwara ndị nta akụkọ okwu sịrị na nwa amadi a na-enyo enyo bụ onye a na-akpọ ya aha bụ nnọọ onye aka ya dị na ntọ mmadụ na mpaghara ahụ. O kwupụtara sio na anwụchiri ya n'ụbọchị Tuzdee tinyekwara ndị otu ya mmadụ atọ ndị ọzọ. Kosiladị, nchọpụta emere bụkwa nke ndị bi na mpaghara ahụ nyefere n'aka ndị uwe ojii mere ka ndị uwe ojii zọchie n'ogbe ya n'isi ụtụtụ Tuzdee ma nwụchie ya n'amaghị ama. Kosiladị, ndị bi na mpaghara ahụ sịrị na mgbe ụfọdụ ọ bụrụ na ya atọrọ mmadụ na nwa amadi a na-anara $1 na ụma ise maọbụ $2 tupu ya tọhapụ ndị ọ tọrọ atọrọ. Ha mekwara ka ndị uwe ojii mara na o nwere nnọọ ogbe unene dị n'azụ ụlọ ya bụ ebe ọ na-ezokpu egbe AK-47 ya bụkwa nke o ji eme ntọ kwa ụbọchị. Kosiladị, ọ na-ekwuchitere ndị uwe ojii bụ Ikenga Nwachukwu sịrị na ya enwetabeghị ozi gbasara nke a dịka ọ gbakwunyere ma sio na ha nọrịsị na-achụ ndị omekome a kemgbe na steeti ahụ. Ụmụafọ steeti Zamfara eboola gọọmenti steeti ahụ ebubo sio na ọ naghị ekwu nke bụ eziokwu gbasara echichi chief ahụ echiri onye bụ akatamkpo na ndị ekperima na steeti ahụ bụ Ado Alero. Nke a na-abịa dịka gọọmenti steeti ahụ kwupụtara sio na enwekwaghị mgbe ha kwadoro echichi nwa amadi ahụ bụ onye amakevu na otu ndị ekperima echichi chief. Kosiladị, mgbe ọ na-ekwu okwu na Gusau, isi obodo steeti ahụ, otu nwa amadi aha ya bụ Malam Mohammed Ismaila kọwara okwu ahụ nke gọọmenti steeti ahụ na-ekwu dịka okpokpo asị. O tiri obewusio na ọ bụ nnọọ ihe iju anya na onye emia nke Birnin Yandato bụ Alhaji Aliyu Garuba ga-eji aka ya naanị chie onye ekperima echichi chief ebe gọọmenti ga-asị na ha amaghị. Ọ gara n'ihu kwuo sị na ọ bụrụ na gọọmenti akwadoghị nke a, kedụzi ihe merenụ onye kọmishọna na-ahụ maka nchekwa ime obodo nakwa ihe na-eme na steeti ahụ bụ Malam Safe tinyekwara onye isi oche ọchịchị kansụl Safe bụ Honorable Ibrahim Mudi nakwa ndị ọrụ gọọmenti ndị ọzọ ji wee bịa ya bụ mmemme. Dịka otu nwaafọ mpaghara ahụ ọzọ bụ Alhaji Usman Abubakar ji wee tie obewusio na ọ bụrụ na gọọmenti ga-asị na ha na-achụso ndị ekperima na mmemme ahụ gara abụ ohere dị mma ịnwụchi ha niile, ebe ọ bụkwa na igwe ndị ekperima zọchiri na ya bụ mmemme bụkwa ndị si n'oke ọhịa dị iche iche wee bịa. Ọ kọwara sị na ọtụtụ n'ime ndị ekperima bụ ndị Zamfara wee bịa iso onye isi ha wee ṅụrịa ọṅụ wee kwuo sị mana ndị ọrụ nchekwa nọkwa ebe ahụ na-ele anya mana onwe nnọọ ka ha nwụchie ha. Ọ gbara n'anwụ sio na tupu echie nwa amadi a echichi ekwere nnọọ ka ndị ọrụ ubi na-aga n'ubi ha na-enweghị nsogbu ọbụla, mana kemgbe ahụ gọọmenti jụrụ echichi chief echiri nwa amadi a na ndị mmadụ na-atụzi egwu ịga n'ubi ha n'ihi na obi adịghị ndị ekperima mma. Na nzaghachi ya n'ihe mere o ji wee gaa ya bụ mmemme, onye kọmishọna na-ahụ maka nchekwa nakwa ihe na-eme na steeti ahụ bụ DG Malam Safe lara ezumike nka sịrị na ya gara ebe ahụ n'ike nke onwe ya.
ya n'ihi na ebe ahụ bụ nnọọ ime obodo ya ma onye eze ahụ bụkwa onye eze na-achị obodo ya. Nchọpụta emere gosiri na ya bịara nye gọọmenti oke nrụgide bụkwa ihe mere ode akwụkwọ gọọmenti steeti ahụ bụ Alhaji Kabiru Balarabe ji wee bịanye aka n'otu akwụkwọ ozi ma gọchapụ gọọmenti n'echichi chief echiri nwa amadi bụ onye ekperima ama ama. N'otu ozi nke gọọmenti steeti ahụ zipụrụ site n'aka onye ndụmọdụ ya pụrụ iche gbasara mgbasa ozi bụ Comrade Zeinani Papa amachibidola ichi ụdị echichi ọbụla nke gọọmenti na-akwadoghị. Dịka ozi ya si wee kwuo, ọ sị na nke a bịara n'ihi echichi echiri onye bụ akata n'otu ndị ekperima bụ Ado Alero site n'aka onye eze ọdịnala nke ime obodo Birnin Yandato bụ Alhaji Aliyu Garuba Mafara. Igbo ndị nwe mmadụ a sị na ọ na-abụ ajụkata nkwụ kapịawa ọnụ mara na mgbufu ya eruola. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ n'Uwere nchi ka emesịanụ.